Asị m n'Igbo niile na anyị bụ ofu ebe na ebe onye nọ n'ala Igbo ị nọ ugwu Awụsa ị nọ na ndịda anyị niile bụ ofu. Igbo niile anyị bụ ofu, anyị achọrọ nkewa ma ncha. Igbo niile anyị bụ ofu, anyị achọrọ nkewa ma ncha. Ụmụ Igbo n'oge elugo, oge elugo, Igbo gafọ wepara anya. Oge elugo, anyị ga-edozi obodo anyị, Igbo nwere eze. Igbo niile anyị bụ ofu, anyị achọrọ nkewa ma ncha. Igbo niile anyị bụ ofu, anyị achọrọ nkewa ma ncha. Ụmụ Igbo n'oge elugo, oge elugo, mgbe Igbo ga-abụ onwe ba n'anya. Oge elugo, mgbe anyị ga-edozi obodo anyị, Igbo nwere eze. Oge elugo, Igbo gafọ wepara anya. Oge elugo, anyị ga-edozi obodo anyị, Igbo nwere eze. Igbo bọlọ onwe asị n'ụlọ apụọ n'ezi adịba. Ụmụ Igbo bọlọ onwe asị n'ụlọ apụọ n'ezi na-adịba. Olololo, onye mụrụ ewu na-ekule bụ nwa. Olololo, atụlụ filim pi emega alụ. Ibe Igbo na-eme onwe ebe n'elu ụwa n'ọba n'ụba. Egwu ka ga-esi dozie obodo n'ala Igbo. Egwu ka ga-esi ma n'ala Igbo ka ọ dị mma. Eweta aka ga-enyelu ụzọ kama abagalụ. Eweta aka ga-etinye ọkụ kama abagalụ. Asị ka agbapụọ mmiri ka obodo dị mma. Igbo rakụ n'uji na ọdịrị ọnụ mma ga-agba onye mgba. Ọkwa ịnazi omelọra mana ụmụnne gị na-anwụsị. Kedu ihe ichedu n'ihi na-emedu? Ibe anyị na-achọpụ ọganiru n'ala Igbo ka ọ dị mma, ka na Igbo wee dị mma obibi ya. Mmanụ ji akwụkwọ n'iko fedenu petrolu elu n'abalị belebe ọkwa ibe adịrị ọkaba na-elezi obibe na-abụ nwaanyị dị ime ka ọ mụọ nwa n'udo na-enwere ọnụ nsogbu. Etu ọ bụ ka o siri ndị Igbo kaba nwa ego n'udo fa chọrọ n'ogbenye chacha. Ibe na-eme Igbo sigbo n'aka, ibe na-eme anyị isi anyị n'aka. Ekwuo ma ntị anụrụ, ebeli isi na ntị esobe. Bido na 2009 onye ọbụla nyebe aka ka anyị dezie na n'Igbo ọfụma ka ọ dị mma obibi. Ọ bụ ọsọ jụrụ mmadụ n'ezi, ọ chọba be nna ya. Imere anya ka dị mma, ị ga-agbajezi n'ebe mmụọ. Unu na n'ibe na-ekwu oke ọtụtụ sema anyị ibe anyị chọrọ n'ọnụ nneba. Ego niile ị na-akpata ebe ka iri eje. Ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, ndị Igbo, onye rụzi n'Igbo nwere eze.
na n'Igbo niile nwe obodo na eze naanị ife anyị nwere bụ nsọpụrụ n'ebe ndị eze anyị nọ onye ọbụla nọ n'ala Igbo masị ala ife mana anyị masị ala ife mapuo akpa nzuzu wee zuzubezi ezuzu onye ọbụla ga-eme m ntị na nke ka njọ na-akwado ime onye ọbụla ga-eme ntị nọ na nke ka njọ na-akwado ime Igbo asụsụ Igbo ka m na-ajụzi ma ọ gịnị mere asụsụ anyị ilu n'obodo Hausa onye isi ụlọ oyibo onere gị anya bana gị tụrụ nchi asụsụ banụ kaba mma ọkwụ na-abụgo ilu na Yoruba onye ọbụla na-asụ Yoruba osite ike inu oyibo abịazie na n'Igbo onye idula ajụjụ n'ọnụ Igbo ọsụgbalago oyibo ọkwụ na-abụgo oyibo bịala bịa asụsụ Igbo dị mma ikwu okwu asụsụ Igbo dị mma ikwu egwu ndị ezigbo oyimo katakata dịrọ mma ndị ezilo n'iza unu dezi ibe na-ese okwu esemokwu adịrọ mma anyị Igbo fuo Igbo niile Igbo niile Igbo niile ụmụ Igbo niile anyị niile bụ ofu Igbo niile bụ ofu niile bụ ofu anyị bụ ofu Anambra steeti Imo steeti ndị Abia steeti le Ebonyi anyị bụ ofu Ikwere na Rivers ebe niile anyị bụ ofu ibe nji ekwu maka asụsụ Igbo maka na oge na-adịghị anya asụsụ Igbo ka a ga na-ajụzi kedu ndị na-asụ Igbo in the next 50 years ọ bụrụ na anyị jide ka anyị dị kịta ama nwezi ibe dịka Igbo ọzọ ọkụ anyị ji ekutabe ndị mmụọ na-achọkwa na enyonarị anyị na be dị mmadụ Chineke ama mkpenata Onya me Oliver Chukwu and his orders the sound system of Africa Nyakanji were bịa na-eme ka onye ọbụla bido sụba Igbo agbanyeghị ebe onye na-ebe onye anọ na Igbo bụ obodo ka obodo oke obodo dị n'Africa anyị bụ enyi ọ bụrụ na ịma na ịbụ onye Igbo soro mme ife ndị Igbo na-eme Igbo mma mmanụ Igbo rienu Igbo kacha anụ anyị bụ enyi dị n'obodo anyị nọ All this is the sound system of Africa egwu ka nji bịa onye amaghị agba ofebe n'isi ụfọdụ si na metisighị egwu mana nke bụ egwu ka na-abịa ọdụ nze sound system abịagono Igbo niile Igbo niile Igbo niile Igbo niile anyị niile bụ ofu anyị niile bụ ofu Igbo niile bụ ofu Igbo niile bụ ofu anyị bụ ofu anyị bụ ofu enu wabolili onye no se anu wona ba enu wabolili
enu ụwa bụ olili onye nọsi ya n'ụwa n'aba enu ụwa bụ olili. Chief Dr. Sunday Kanite Oliver Dikokwe Nabanu Udo. Imani wabuna jalo ganana Imani wabuna jalo ganana Wabunuka jalo ganana Madu jalo waganana Wone jala debo susona Yeso yimo Oliver Dikokwana Imani wabuna jalo ganana Oliver Chukwu abịalụ ma bịa ọbụbọsị na mụ ganana President Ghana, Senators Ghana, Governors Ghana, iju ụwa bụ ọbịalụ Ghana lele Ibe ọnwụ na-eme n'elu ụwa Ibe ọnwụ na-eme n'elu ụwa Oliver Dikokwana Oliver nọdụ nze n'ebe eju na-agba mme gwaze n'omume ngeme Anya nụrụ ọkpọ m n'elu anụzi eji m naanị ọgịnị na-achọtụ ndị na-etekwa nwụkwọ ọnụ nwụbọbọ balụba onye n'uje n'uje Ogini na mendi na-eti egwu na ọ dịka akụlụ belu onye ọbụla n'ọnwụ Oliver Dikokwana Afrika niile na-ebe mụ Naịjirịa na-ebe Igbo niile na-ebe Anambra yi na-ebe ebe niile na-asụ Igbo na-ebe Oliver Dikokwana ụmụ anyị banye isi n'udo Oliver Dikokwana abenyi mbakosi bido egwu Enugu anyị na-ebe Imo Steeti na-ebe Ebonyi anyị na-ebe Delta niile na-ebe ndị kwere na-ebe ma Igbo obi n'Igala na-ebe ebe niile na-asụ Igbo na-ebe Oliver Dikokwana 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 onye nkịtị wee nwụọ azị n'ọnwụlọ ọnwụ tinye igwe niile dịkọ n'ụzụ onye ọbụla ga-ekpe ọnụ ya ife ọnwụ ndị egwu dị edu ude maka na baba na-edu ude ka a na-etizi egwu dị mma emetụ ụwa mma Oliver Dikokwe na mụ na gị dị na mma mgbe ị nọ ndụ agbanyeghị n'ọnwa abịago anyị gaghị afụ n'eluigwe ụbọchị ikpeazụ ka Chineke na-alụ mkpụrụ obi na ndokwa sọọsọ Chineke ma ibe melụ gị Oliver Chukwu
Chukwu na-ebe eju na-agba mme ka anyị leta ndị na-eti egwu ndị nọ n'obodo Abụdebe ka anyị leta ndị na-akụ egwu n'ụwa Oliver Dikokwe na Oliver Dikokwe na Otito Sadebe Otito Sadebe na Kritiko Mbariga Niko Mbagana Kebi Makamodibe Akane Sewuba Kwalana Oriental Brothers Ona bobo da Fudebe Sonyo koso imama Sonyo Iba wune menu Erika Papa Oliver Chukwu Aniga bojogu bemwo Kita wanne muso naba Iba wune menu Manya dibazia Iba nine jeko nuzua Ona bunage bonu ya neno Ona bunage bonu ya neno Omu baba balu bonye neno Omu baba balu bonye neno Ibani nebu nuzu neno Oliver Dikokwe Oliver Dikokwe Oliver Dikokwe mo Oliver Oliver Chukwu depanu anyị niile wetiri egwu ndị mmadụ wee gbaba n'nkiri enwelu ka nkụ katara egwu Oliver Dikokwe wee bụrụ ụgbọakpala wee sebe Oliver n'azụ wee sebe Ọdụnze n'azụ ebe ọ bụ na ama akpa n'ụkwụ ebe ọ bụ na mmelu ụkwụ ụgbọakpala na ahịa mụ n'azụ ebe ọ bụ ka ozizi na anyị bụ nwanne ọnụ mụ na anya yiri ka anyị niile bụ ofu ka Chukwu kele ụwa sọsọ nya ma n'ibe dị ka anyị ndị mmadụ wegara m ego ha anaghị ihu n'azụ ego ya Igbo juru naanị onye bụ na na-eti Oliver Ọdụnze Oliver Dikokwe Navana bụ na-eti egwu na presidential Enugu ya ka ya na-anụ n'ụwa aka n'elu ụwa anụrụ ọkpọ m n'elu anụzi ji m naanị Oliver Dikokwe anwụrụ ọgụ ụwa dị anyị ama njọ ọgụbe Chukwu naanị Chineke ma ibe mele Oliver Dikokwe ezigbo anyị mama Oliver Dikokwe si njisi ike na-egwu ma anakwa n'azụ ma milion ezo ma nwụọ na-eti na mposi niile bụ egwu na mposi amụrụ mmadụ ka amụrụ ọkarịa dị n'ezi na mụ na egwu ka na-emegbaluo tata aka m na-etikwa egwu
bosija, ona me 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 bosija. Achibetala ndị obodo bụlụ nweba n'anya n'ụwa Ishio, Ishilabo, Ajo. Achibetala ndị obodo bụlụ nweba n'anya n'ụwa Ishio, Ishilabo, Ajo. Achikwenu Ishi, Achikwenu Ishi, Achikwezwenu Ishilabo. Achibetala ndị onu meke n'ụlọ Nyama, nyama desiligbo, nyama, Achibetala ndị na anyị niile bụ ofu nyama, nyama desiligbo, nyama, isi n'ụlọ achibofu, isi na-agụ achibofu, isi n'ụlọ achibofu, isi na-agụ Achibo. ndị bụ obodo ọma Achibo. obodo a na-eluli achibofu. oyimiganugachi ana m ajụ m ịmakwa ebe achịrị n'Ojerika local gọọmenti Enugu steeti isi n'ụlọ ichi na-agụ anyị nwere ọtụtụ ndị anyị ji bili ndị na-eme n'obodo na-aga n'iru nkụ dị na mba na-enyere mba nri maka na edeze vileji ọdịmma obibi ya ibe adakebe ibe na-adị ịma na ọ na-abụ na-eti egwu m ana m ajụrụ ndị okenye kụzielu m n'ụwa maka na ngozi si n'aka ndị okenye abịa achị nwere ebumwe aṅụ obodo nwere ebumwe aṅụ enwere ibe ba na-achọ ma oge ọgụ lue ije His Royal Highness Igwe Vincent onye kere onwe ya ilelu na chi ọha bụ enyi ọgụ etiti achị olivadi fantasy n'igwe eze ọha zuru mee ndị achọgbagozi mee Igwe Vincent ilelu tupu echi ya igwe echili ya ọzọ gbaga n'Igbo afọ onye dịka gị n'ụwa ezigbo nna Prince Vin Martin Ilo ebube dike ọgọtịtị achị Vin Martin n'igadi nwanne Oliver Chukwu ezigbo nna Prince Kajeta Ilo ezigbo nwanne Oliver Chukwu nakwa Reverend Father Stan Ilo ndị a niile bụ ụmụnne Oliver Chukwu ndị adọji na anyị ga-adị kedu maka odezi ekene Mrs. Lolo Roslyn Ilo odezi akọ ha bụ enyi unu niile ga-adị n'ụwa ọgọzi me ibe njichi enye zo ha zuru mee maka na ha niile zuru wechi enye echichi etiti achị zụkọtara wechi enye ọha bụ enyi ọgụ etiti
Itiachi mana Oliver di Fanta asim ni Yezo hazulume bulubulu Majesty Chief Mrs. Lala Martina Nejemba Oli Beze na Jinogidi Adachi Jemba Adadora Mandi Bonine Ivi Melumo Banyerika Aga Meguzone Galibenya Aga mekuba kamili wa pulunaji Kobu soko elektrika doma Aji mwanu wane wa bulu Aji ninyi nesebu wane Aji norumbani nebu wane Aji nisochi bukwazi wane Ola na bugeze nani bumane Mandi agwata nani nine bugwazi wane Mpaka na eji malaji Balubane nuwa Ani yoke bezini inese Naba mberede Mberede nilidike Mana bumberede kinjamadike Adi na gungu mbele dogo Ezo bibi ogo bibi kingdom Oba to bi enu mwomam nenu winyi Omero ha winyi nese Ariana Kakan for population Lagos State Nambere de believe that you when you will run Mike Mberede Education Foundations Anna Mike Business Assistance Schemes Members Anna Mike Poverty Alleviation Scheme Chairman Chief Executive Officer Anna Mike Nigeria Limited Lord Mike Properties and Assets Limited Supermasters Nigeria Limited Anna Mike Water Processing Limited Napa Prince Hill Farms Ndina Medeni Nana Mike Natubata Madeka Kwa Ngwaja Supermaster no wanine Na West Africa ba bulubulu Namberede na zundene mebu Nani nefu kwa nyoti nefu Woko sisi di malumbi boy mama Mberede Ola meje jomba Mberede ngiri dike Waki mberede Ali nefu nguo Yezi boy mama Waduze na bodio Oliver Chukwu Nebu nemezi Mberede Kiri makezi boy mama Chief Godfrey nemeki bekwe Oba tobiena nopwa Chairman Chief Executive Officer GNE Bekwe Group of Companies
si machi ejiro Oma omaliko machi gozi la gozi Mazo kokibe Waki bieno were sukala Akaneda kukwa Owere sukala ta union Yenugu brati nunu sosibe Chinedu Chukwu Oza Nwajugo Natini neba buruburu Yezi nwanne mene nwanne Nwase bodo ibeje Oza Nwajugo n'igadi Morisi Chukwu Chief Morisi Chukwu Yezi atu egwu na chinine Yezi nwanne m n'igadi yo Kedu maka ezigbo Iboma Chief Anthony Nwatu Wegwu ezi na St. Paul Wazoto International Wazoto Bureau di Change Nwatu jile ego Igbo wecho mma Ezigbo onye m n'igadi onye ma Ntisi egwu mama kpọrọ n'ihe ugwu Ịmalụ na anya begwu ezuru ezu Injinia anaghị obebe ọdọ nwa egwu Omeihe ugwu na-abụ ugeze Ugo tinyere mba na-achị Ebubo Enugu steeti Onye ndozi maka niile edozi edozi Chief Executive and this group of companies Ndị na-abụ maka ngwuze and this plaza na Abuja the biggest plaza nwere na Abuja o wetalụ mmiri na ọkụ eletrik na Ugeze ndị ọ na-akwụrụ ụgwọ akwụkwọ dị ka aja Omeihe ugwu Wodi moto eme ọgọ Ebe ọ bụ na iji moto eme ọgọ Na nke ị ga-ebunye Oliver Chukwu Nkwa nke ntu oyi dị n'ime ya Omeihe ugwu Ọ sị nke n'elu ya Ezigbo ọgọnya nwoke Imane Ọnụ ụzọ ike Wankubari N'Omeihe ugwu na-ekwu maka di ya Ajibedala ndị unu mekele unu ga-adị ụmụnne m Chukwu gezi unu n'obu Oliver nọdụ ga-abịago Idegalaga na nna Ọchịchị nkịta abịago ibe ga-adịzi mma Ọdụze Oliver bịagonu Ọdụze Ọchịchị egwebelu ugo ibe ga-adịzi mma Ọdụze Oliver bịagonu Ọdụze Adamalụ n'ụzọ Kenya kota na nje Ọdụze Oliver bịagonu Ọdụze Ọkụla piriki ga-adị n'okpuru ibe akụkọ Ọdụze Oliver bịagonu Ọdụze Ugweji idebe agha abụrụ ukweji anana ụmụ Igbo gịnị ka na-eche idezi n'ala Igbo ọnụ eji bite akụ abụrụ na-eji akwụ ezoghị m ibe na-eme adịrọ mfe Ugweji idebe agha ya ka anyị jizi ana n'ọchịchị Sullivan ibe na-achọchị ime ọyịmọ mma obodo yibe anyị na-agbaje aka mela azụ ọgba nkele na Sullivan abịago idezi obodo anyị unu mana ibe
kwuru nọ na-emelụ n'aka ka eji ama dike ọzọ Igbo ndị oyimo Sullivan kwuru ma mbe ndị na-achị naanị Igbo ṅomili ndụ Sullivan ndị na-achị obodo anyị unu ṅomili Sullivan nkwekwere elugo mana olugo n'omume aga m alụ n'ụzọ aga m etinye ọkụ aga m agbapụ mmiri ndị ga-abụ onye ga-eyi abụbụ ga na kpamkpam ugwu na ọ ga-abụ na ntụ everyday sanitation mkpocha na nzacha ọchịchị Naijiria nkwekwere elugo ụmụ Naijiria demokrasi abịago ụmụ Naijiria ndị na-achị ga-adịo ndị anachi ga-adịo oyima na-emenụ owe na-adabasị na chimelụlụ okporo ụzọ dị mma na ọnwụsi oge jiba aga m ekwuzi onye ghara ibe ya abịa n'Enugu steeti ụmụaka dịzi nyakụ egwu abịa n'Enugu steeti ụmụaka dịzi nyakụ egwu onye ga-etinye ọkụ onye ga-agbapụ mmiri onye ga-alụ n'ụzọ onye ga-akwụkwọ ọnwa onye ga-edezi obodo onye ga-ezi ụmụ ogbenye dịka n'abalị izu Nipa malmedi mma n'ọchịchị si na chi onye chi meleze emesienu mani ifechi idelu nye aka ọ ga-abụleli na nke mmadụ na-emebu na nkịtị n'ụwa abụgo ndị Enugu steeti unu abụgo nipa malmedi mma n'ọchịchị si na chi onye chi meleze emesienu mani ifechi idelu nye aka ọ ga-abụlili na nke mmadụ na-emebu na nkịtị onye ga-emetụ ụwa mma Sullivan jisike lụbala anya ọlụ na nke imele Amerika onye ga-emetụ ụwa mma ibe na-achọ ochime Sullivan ibe na-achọ ochime Sullivan ibe na-achọ ochime Sullivan ibe na-achọ ochime Sullivan dịka na-agbalị izu oyimo Sullivan ebube dịka Enugu Sullivan obu nwa galite n'ọnwa ili Sullivan ebe kwedike Sullivan ibe na-achọ ochime Sullivan ibe na-achọ ochime Sullivan ka anyị gaba n'eziagụ ndị sokwala ọlụ dị mma n'Enugu steeti oyimo Chairman Ezeagụ n'ịlụlụ ọlụ dị mma Barrister Julius Arinze Ogbuka Chinenye eze oyimo otu ga-ama nkwụoghe ndị amakwa ọchịlị echichi ọka ome imezu ọwa ya bụ echichi ka na-aga ibe eji mara onye na-eme ọfụma Chairman of all chairmen n'Enugu steeti oyimo Deputy National President Algon Nigeria anya agbakwa agbakwa dike ọkwụ na abụgo ọlụnụ na agbụgbọ iri n'okporo ụzọ iri na ofu n'ọnwụte ka oge ichiba ọ gbapụ mmiri ụzọ ịbụọ 11 transformers o
nyelu ndị beba ọchịchị egbebe ego ga-amaka wogolu moto ọfụ weke ndị kansilọs ifugo nọ na-eme ọfụma ọlụlụ n'ọgwụ dị mma a na-akpọ health centers nakwa ebe a na-eme nyocha maka ahụike ọlụlụ ọfịs dị mma na lokal gọọmenti ya nakwa ego na-enye ndị na-agụ akwụkwọ ezu aka igbudo ife ọlụlụ n'ezi agụ nwanne m n'ọbala ụba aga m ekwuzi ọ na-eghala ibe ya ọkwụla ego agbamume maka ọkụ eletrik ya ume ji imezi ọwa ezama imezi ọwa izikwu ụmana nakwa mgbagbu ọwa ife Julius na-achọ bụ ọlọ ga-alụ n'ụwa na ọ bụrụ ọkọ ga-esili ego dịkwa anyị wee bịa Barrister Julius Ogbuka ọlụ ịlụlụ n'ezi agụ fama nlụzọ na-ata gị n'ụwa ezoghị ma mma His Excellency oyimo ndị ikwu gị na zụbalụba enwere ibe na-eme chacha nlụbala anyị ọlụ ọlụ ị na lụrụ anyị mma Solive oyimo mma na Chukwu ga-abụgị Solive jisike nlụbala anyị ọlụ na nke imele Amerika onye ga-eme ka ụwa mma ihe na-achọ ọchị mee Solive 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 dịka na-agbalị izu oyimo Solive ebube dịka ọbụ Enugu Solive ofu nwa gala ije n'ọnwa 10 Solive ebe ekwe dike Solive ihe na-achọ